We have Igbo language. Our topic says adverb maọbụ nkwuwa. Adverbs are words used to talk about when, how, where an action happened. Adverbs in Igbo language can also be achieved with suffixes to the verbs. Ihe anyị na-akọwa bụ na nkwuwa dịka nkeji asụsụ n'Igbo na ọ bụ ihe na-agwa anyị ihe mere maọbụ mgbe ihe mere maọbụ oge ihe mere maọbụ ka ihe si mee. For example, example 1 says Ugo reads hard. Ugo na-agụsi akwụkwọ ike. Ị na-anya hard ebe a bụ agụsi. Isi Ugo na-agụ akwụkwọ o nwere nghọta maka na o nwere ngwa agụ. Mana si anyị ka ihe n'okpuru ọ ya bụ suffix, ya bụ mgbakwunye nsonaazụ. Ugo na-agụsi akwụkwọ ike. Ike ebe a na-agosi anyị ka o si eme ya. Ya bụ adverb maọbụ nkwuwa. Number 2, the eagle bird flew high. Nnụnụ ugo ahụ feliri elu. Ị na-anya ị ga-ahụ high maọbụ lili. Ọ igosi otu ihe ahụ si medobe maọbụ ka o si ruo ebe o ruru. Ọ ya bụ adverb high maọkwanụ lili. Anyị kara ya ihe dekwa ya na mkpịsị na-acha ọbara ọbara ka ị mara ya. Number 3, Ugo is very handsome. Ugo mara mma ọfụma. Isi Ugo is very handsome. Ma ọ bụrụ na isi Ugo is handsome, o nwere nghọta. Mana very handsome a very a bụ ya bụ adverb, ya bụ ọfụma, ịkọwa ka o si maa mma ahụ. Number 3, Nneka danced yesterday. Yesterday is an adverb. Ya bụ Nneka gbara egwu ụnyaahụ. Isi Nneka gbara egwu o nwere nghọta maka na o nwere ngwa gbara. Mana igosi gị mgbe ọ gbara egwu ahụ, ọ ya bụ ụnyaahụ adverb. Number 5, immediately Eze slapped her. Isi if you said Eze slapped her, o nwere nghọta maka slap bụ ngwa. Mana igosi gị ka o si mee, ọ ya bụ na anyị nwetara immediately Eze slapped her. Ọ ya turn it to Igbo language, translate it. Gbanwee ya n'asụsụ Igbo ndị nke m. Sonyekwara anyị na-aga n'ihu na Rejoice Chinwendu TV. Na-agbasara anyị ozi a biko ka ọ na-aga viral. Ka emesienụ.